Daalụkwanụ ndị ọma na-ege ntị. Ekene m nwoke kene nwaanyị wee sị ndụ mmiri ndụ azụ asị m mmiri atana m azụ anwụna nke ya chiri nyazi elu. Onye nna na onye n'ụbọchị nke tata bụ MAP eziokwu bụ ndụ 1. And ozi a na-eziga biko achọ m ka o luo ndị na-eziga alịa ntị maka na ndị Igbo na-ekwu okwu si na-ekwu ya ekwu mere okenye ma ekwuba anụ ya anụ mere nwata. Anyị ji ekwu okwu wee na-asị onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghị asụ ya sụọ naanị. Ndị na-ezigala ozi a bụ ụmụnne anyị nọ n'ala Igbo n'ala Nigeria. Unu ka na-ezigala ozi a m ga-akpọ afa and ozi a na-agakarị most especially to mmadụ dịka Ezeaku Ejiofor of Igbo Love Themselves, who is doing marvelously well with his members ndị nọ na omenala bụ ụzọ eziokwu. Enwere ọtụtụ biko amachala m afọ unu mana biko unu niile achọ m ka ozi anụ a luo unu niile ntị. Ana m ezigakwalụ ndị ọzọ dịka gọvanọ eziokwu the same ozi, na-ezigalụ mmadụ dịka J Park the same ozi, na-ezigalụ nkụ IB the same ozi, na-ezigakwalụ Okwulora the same ozi. Ihe nju ekpọ ndị anụ afa ozi abụlọ sọsọ ndị a ka ọ na-agalụ. Ozi a na-agakwa to every Igbo person nọ n'ala Igbo mana Nigeria mpa ọbụla ị nọ, ozi a na-agalụ gị and even to ọ gakwa to ndị be anyị nọkwa na mba ofesi nna nọhọ na be anyị mana most especially bụ ozi a bụ for ndị be anyị. Biko ọ bụrụ na ị laikiri okwu ma tụfuo ya ma gị etufune m maka na ofu ụbọchị m ga-abalụ gị ulu. Now unu n'anya unu ma this guy onye a bụ Chukwuka ofu egbu from Amando Gbamuduru if I'm not mistaken, onye Imo State. A lot of you amaghị onye this guy yo. A lot of you amaghị his ambition and the mission n'ala Igbo. A lot of you amaghị ka this guy je penetrate people ime. Mana ozi nju ebia n'ụbọchị nke tata bụ ka ngwa unu na meneme na onye a bụ ife omenala ma na-eme ife ụka. Onye anaghọ n'ife omenala nke o ji eme ife ụka. Onye a bụ a green snake under green grass. Achọ m unu niile ọnụnụ ha ị na-akpụdobe Chukwuka ofu egbu nso ka m gwa gị his ambition and the mission. His mission is to penetrate you, get your vital informations, know your source of income, know your in and out, and they hand you over to the Fulanis to execute you, to kill you, to destroy you. No matter your source of income, onye a na-akpọ Chukwuka ofu egbu, popularly called Udele or Ijele Speak or Big Masquerade, no matter the name ọza, nwere ofu mission n'ala Igbo. 1, onye a bụ anti-Igbo. Onwelo ka oge jigonaria enwele ni person na-aga n'iru n'ala Igbo onye afọ n'anya. Enye a nwe mission olu ya bụ Fulani na-eyuzie ka e wee bring any Igbo man na-eme ọfụma naanị. And the author ya ka o penetrate ego bụ na onwetele ni means oge ji wee penetrate gị. Ọ ga-ata gị na eda na-ewu a member of Indigenous People of Biafra, IPOB, or she that you are a sympathizer, or she that you are paying the money to ESN. And the money again abomana. Na ndị Nigerian police, ndị mbu this evil killers, mbu ndị Nigeria. Once agwa hona, ha na-abịa akpụrụ n'abalị ma gbagbuo without any trial, without any trace iji wee ma ndị gbagbulie ebodi agini unknown gunmen. A lot of people kidnap in a broad daylight but sacks be kidnap ha unless the person raises their alarm, resist arrest or create one scenario or skin to the other. People are batazie. If not, once they succeed, the bulonya approach bozbo or walugokwa unknown gunmen. Example, Owuluna Ezeaku Ejiofor create that awareness did they be abulie. How will you keep buffie asking on the IPOB? You cannot question it. You cannot ask question because everybody will be afraid
no Nigeria government na malonde or this and that. So achomu Edo Okulora J Park Governor Ezeaku Ezeaku Ejiofor and Uncle IB with ndị ọzọ niile ndị na-emekwa business ndị na-amaghọ mana ha na-eme business na Igbo. Nye nwere ife ga-ejikọ gị na this boy a na-akpọ Chukwuka ofu egbu to the extent na gị na ya akpaba nkata any secret business or any open business ka gị na abịa mekọ business or no ga-enye gị contact ka i wee nwee ike koso another person okwu. Oli bata gị ime o mechie gị ife either na-egbu ga-egbu or na kidnap gị oge make sure na your life the more miserable. Ihe niile ifulu ọ na-pretend ka o wee bịa bụrụ na ọ na-fight ilu ndị Igbo. This is a Fulani agent. Enwere ife dị iche onye a na even Joe Igbo is kiamma mma agwa gị nke bụ eziokwu. So biko nu ọ bịa pretend ya na ya na-eme ife omenala mmadụ egekwana ya ntị. O pretend ya na ya na fight for you na ask am gị I want to fight for you. Onye a ga-ekidnap gị gbuo gị through the Fulani Nigerian military, through the Fulani Nigerian SARS, through the Fulani Nigerian police, through the Fulani Nigerian special squad, through his own kidnapping gang, Onwekwa. Onyawa lead the assassination and the burning of the Barrister Ezeaku Ejiofor's house in Orifite, Anambra State. In case you know here, a lot of you amahonye this guy. A lot of you channel just brokers name. A lot of you just channel or just nabasa IPOB war. No. Onya bondi basi. And the earlier you people mbundibo mbido disassociate yourself from this evil guy will be better for all of you. Maka no meche oge body IPOB. O meche onwelo kwenye ejidie. In terms of connection, onwele a lot of Fulani connections because he is errand boy to Fulanis. Any person actually bring it down na Igbo. Onyawa kege use. Manankenga gunu bona IPOB. Major IPOB when you bamba call gone paliagi, but IPOB can never take your life. That is one thing IPOB can never do, nor kidnap you. That is why he Chukwuka Ofebu kajiweden do lotata because obon IPOB na ewelundo ndị mmadụ ndị na-ekwuja IPOB or ndị na-emeja IPOB. Ikafuga IPOB ekeje nwulugie memi na ya mana IPOB anaghị egbu ma that's why jifi ọkadịndụ olijula afọ. Mana ihe njiwe mee vidio abụ maka ndị bayi ga si na ọ na-asụ Igbo. Onwekwa people nyanya na walku onwekwa iki send. So before you make it with any person, because investigate, you carry out your own investigation. Make sure that onye gini ana aluko adilo in connected with this guy ana Chukwuka Ofebu. If not, you will live to regret it. Iye njiwe gi abana ndị Igbo na-ekwu okwu si na ekwughị ekwu na-eme ekwughị ekwu gburu okenye ma ekwuba anụ ya anụ gburu nwata. Onye mara asụ nya sụọ n'odo, onye na-amaghị asụ nya sụọ naanị. Onye a na-achọ means oge eju wee konukọta ndị oge yuzu wee gbasaba ndị Igbo mgba in the name of na ya na-agbasa IPOB mgba. Jụọ nya onwenuge any project or campaign na ndị Igbo nidilie jee na all his program onwebeghị any one thing ị ga-afọ gachi we need this thing in ala Igbo apart from bring military kill gbuo ọgwụcha ihe ọ na-epromote. Onwelo ka efi aka o promote need this project. Ihe nju ego ni ya bụ kunu ya lesi nu na-enwe ha idea. Okulora mbo Emmanuel Oko J Park Ezeaku Ejiofor Sixtus Bread and Uncle IB Governor Ezeaku. Be careful with this guy. He is Onya the very dangerous and is also a kidnapper. Agwa ekuchakwa amya kunu ya lesi no nuna amaho mgbo jiwe me okwa ka njiwe me ife onyonya maka gini ekwukwanya ekwuye ekwu na egbu okenye ma ekwuba no ya no meru nwata ogucha ka oram n'ọnụ aka mbụ nwanne unu nwoke MAP Eziokwu bụ ndụ 1 na Biafra land were okwu m bonya onye bụkwa onye ka mana ma pass golo information ndewonu including nna men be careful.